Okay, Charlie Jocho Ihoye. So on another report in the Richard Kita about Charlie Jocho our daily bread, what I go. So when we report I know what I'm saying, a lot of people now they claim that Mazinam the kind of hijack Radio Biafra. No one higher, I have to follow them. And anyways, most of these the Allah are very predictable. And a lot of them on my comment section is really easy. Are very, very predictable. Obviously, empty brains and empty vessels when they make the loudest noise. So, but that's by the way. Somewhere, you the breakdance we did. For the national magazine, the kind of hijack Radio Biafra. We have focused very fast with video. Yes, we have fun there, and the sponsors also know around it because now you have a good era of NTA and national TV. You have been having each other, have good side behind it, good side. You have been each other on the internet. That is why I make it very good use of the internet in Bobona. You have been in actual no one the internet except for no Kende, which are your Chotama and village unit, your village chairman. But that's by the way, and then this video. Greetings, everyone. My name is MAP Eziokubundo 1. That from Kewo Chanti Goffman. Kamona Ginabo. Kai watch this iPhone Yonyo. Nge Pule Luna. This iPhone Yonyo is well detailed. Every information you need, Maka Radio Biafra and how Radio Biafra was formed. And the people sponsor Radio Biafra. The beginning of Radio Biafra to date, Ekania from this very Ifo Nyonyo, Mazinam the Kanumen. The reason to any Wobetiabana, recently, a lot of people put a claim that no hammer when Radio Biafra, no Mazinam the Kanu hijack Radio Biafra from them. At a point, no Pachimezi one in Asia, but I said that no was Bido Radio Biafra, when Tia Mazinam the Kanu were hijack Radio Biafra. At the point, Hashipali that now IPOB was not formed by Mazenam Dekano, no go they can formula IPOB, no they can by Napokashin this from a lot of narrative and apota. That is why you are saying, relax, young lady, Igano from Mazenam Dekano, direct, and I am happy that now people are Jugo Mazenam Dekano these questions before he was kidnapped, and he gave a very detailed everything, how it all started and how it all happened. Igania in this video. And for that very reason, can't you choka? Ike senya before you knew. Because now this video now, Gakowalo everything in details. All of one can appetize from the horse's mouth. So Kai Gema Zinam the Canonti. Makande ga potasiki no how a bidola IPOB. Ma no how a namaze hijacking ka we hijack and cause. Watch at this phone, Kiwe Malaysia, who is who and who started and where their own stop and how Radio Biafra coming to exist. Because we are going to learn a lot. Watch and I'm going to Yabu August video to Yabu Hesi video. When you get right, I be doing some video. All now consassin or Genesis. I am military in Jama and Ima for 1996. My mom had problem Mahadum, Africa, in England. Kanye malitere ịgbasa ozi ọma Chineke. O nwete hiwere mgbe ha na-akpọ Igbo National Movement. Hedinye m ozi ndị ụlọ n'afọ 1999. Erite n'ime 2000 ka m nọzi na Lagos na ebe a na-akpọ Irakari Estate ka m na-anụ n'akwụkwọ na-agbasa ozi bụ n'isoba. No one na anyị nwoke na-ekwu ihe gbasara nwere onwe Biafra. Ụbọchị ahụ ka m nọ n'aha myself nke izizi. Na mgbe esi ebe o si otu adịrị na m ga-ahapụ ihe niile bụ ozi nke edinyere m ka anyị nwee ike chịkọta aka ọnụ hụ na Biafra bịara ọsịsọ ọsịsọ. N'ihi na o tegokwanụ m malitere ije awụ tata ka anyị bidoro. Ọ kamgbe 1996 anyị na-alụkwa n'ọgụ ya. Ruo mgbe anyị hiwere Radio Biafra 2009 site na enyemaka ụfọdụ n'ime ndị masọpụ nyere anyị ọnwa 3 sọsọ kama na anyị bugidere ibu ahụ wee ruo ọnwa nke 7 werekwa ihe niile nwere mgbe oge ahụ wee tinye n'ime emegide ya ego adịzighị ọda m rụọ ọrụ kpatakwa ego
wee malite Radio Biafra nke bidoro ọzọ na 2012 n'ihi nke a na nke anyị mebiri na 2009 ọnwa asaa awụghị nke ọzọ nke anyị hiwere na 2012 ọ dị iche. Kụtụrụ anyị ụmụ ihe unu megasịrị eto ebe ha mara ihe anyị ahụ dị n'ime mana kụtụrụ anyị ihe gbasara ọrụ unu n'ebe ahụ. Anyị gbasa ozi ọma Chineke, ịkọwara ndị be anyị ebe anyị si pụta, ịgwa ha gbasara omenala na ọdịnala anyị, na ọkwa site n'ịhụnanya Chineke ka Biafra ga-esi wee nwere onwe ya, ka ọ wụghị site n'ike mmadụ dị ndụ. Anyị bụ ozi nke anyị na-agbasa ndị be anyị, ha nwekwa n'ike ghọta ya n'ụzọ ahụ anyị si wee n'ezighị, bụ na anyị hapụ Chineke nnapụrụ eluigwe n'ụwa bụ Chukwu okike abịa onwe ebe anyị ji azụ aga. Ọ bụ ozi a ka anyị gbasara ndị be anyị wee ghọta ya, mekwenye n'ihe gbasara Biafra ji na-ada ọdụ ụwa niile n'ụbọchị nketa. N'ihi ya mgbe ụfọdụ ndị mmadụ na-asị na ọ bụ Radio Biafra nke e hiwere n'izizi 2009 na-akpa ike a ruo taa, anyị asị ha mba, na mgbe ahụ anyị ejezighị ego, sọọsọ ọnwa atọ ka anyị nwetara enyemaka n'aka ndị masọbụ, ha akwụsị si na agaghị enweta ego ọzọ n'ihi na ndị na-achị achị oge ahụ ga-anaghị enye ụwa zuru ike nsogbu, si ya kee ihe o ji na-enye Radio Biafra nkwado ebe ha nwa na-enye ya ego, osizie na ya ga-eweta enyemaka ọzọ. Anyị gaa n'ikuku gbasa ozi si ụwa niile, biko unu bịa nyere anyị aka, unu bịa chọrọ anyị ego ka anyị wee na-aga n'ihu. Ha si na onwe ego ha ji. Radio Biafra daa na Ọktoba 2009, mbanye ụgbọelu nata ụlọ ka anyị bịa gwa ndị be anyị ka ha nyere anyị aka. Agaghị m akpa aha ndị ahụ, ka ụfọdụ ime nọ na Lagos, ụfọdụ ime nọkwa na Enugu, ụfọdụ nọ na Nnewi. Na-arịọ ha ụtụtụ ehihie abalị, biko unu bịa nyere anyị aka ka anyị bere Radio Biafra ọzọ. Ha si na onwe ego ha ji, na ndị na-achị achị ga-ekwe ka ha nyere anyị aka. Radio Biafra daa, anyị anọgide. Osote mbụ Uche Mefọ na-enye m nsogbu ụbọchị niile, na-asị m biko mụ hiwe Radio Biafra ọzọ. Nsị ya leenụ ka ekwere ebe anyị ga-enweta ego, ọsọ nwere ego m were mee ya. Eru 2012 m were ego m were tinye na Radio Biafra na shortwave. Onweghị onye ọwụla guzoro sọsọ ya pụrụ iweta ego shortwave, ọmụ a wetara ya. Uche Mefọ nyere m aka, anyị wee na-eme ya n'ụbọchị nketa. Ọ ka o si wee dị. Ihe mere Radio Biafra ji wee na-ehi ndondo na-ada ụwa na-ada ụda ebe dị n'ụwa sọtụrụ bụ nke a. Anyị na-ekwu nke bụ eziokwu. Anaghị m atụ egwu mmadụ, anaghị m asa anya, kama ana m erubere mmadụ ibe m ugwu, ana m erube isi, ana m akwanye ndị okenye ugwu, kama anaghị m atụ ha egwu. Ama m na ị watching ya bifo onyonyo. Now, ọkaifu mgbe Maazị Nnamdi Kanu bido the journey for Biafra restoration, ọ kọwalụ gị mgbe o bido, na kọwalụ gị the first radio ebido, kọkwanụ gị mgbe ọ nwụrụ na 2009. Iji wee gwa gị na ọ na-ekwu eziokwu, ọkaifu ka ọ gwa gị the people sponsor the first radio. Onwere mgbe o ji maka ihe ụwa zuru ike na-eme wepụ afa Maazị Ọpụdie, and ọ gwakwa gị onye ụwa zuru ike ji bido nyanwa ji wee wụsa nke ahụ ọ na-eme wee join n'ụwa zuru ike because not ka enweta Biafra. Now in details, ọ gwa gị after ka ihe niile a meche, how the main Radio Biafra mụ na gị na-abụ na afụ today nji wee bido, ifu the details there. Ọ kọwalụ gị and mgbe o ji wee bido from 2012. Now ị ga-ajụ ndị a niile na-parade ọnwa ha bụ how many of them have taken Maazị Nnamdi Kanu to court to challenge the ownership of that Radio Biafra up till today, as they are claiming that they are the real owner. Because if you are the real owner, to recover it is very easy and very simple. The document must be in your possession. The real names, even if somebody buy it, once anyone buy it, they will still trace the buying and everything, how it was transferred. The first owner name must appear there. Everything must be there for the record purpose. But all these people, none of them. Now, all this propaganda being sprayed by the dissolved DOS third administration is just to instigate people against Maazị Nnamdi Kanu. Now, Uwazirike of all people, even if everybody must talk to Maazị Nnamdi Kanu, the only person that have no shame, that don't have any capacity in all ramifications to talk,
Thomas Nnamdi is chaff Uwazurike. Even if every person must talk, chaff Uwazurike don't have any temerity to talk. After you sold Masop, you betrayed the Biafra struggle for a peanut. Just under 2 years, you are held in prison. You give up and overnight become a billionaire. In Owazia Hotel. Now, Uwazurike, if you so love Chike Doziem, Chinasa Nworo, and you care for these expelled individuals, and according to you, you say that they are doing well, you can easily recruit them, bring them into Masop. Let these bingos or these lunatics you are hyping, let them help you to institutionalize Masop. Or don't you want to use Masop to restore Biafra? Why can't you bring Chinasa Nworo, Chike Doziem, Mukekoda, and the rest of them that have been expelled from IPOB? Why can't you bring them to Masop? Let them build the institution with Masop. Now, Uwazurike, you have the temerity to accuse Mazi Nnamdi Kanu that he is unaliving the Igbo youth. Uwazurike, I want to ask you, there is a name I will mention, only one name I believe you will know, and this name will shock you. There is one of your most brilliant and fearless commander in the name of Arinze Ojoko. Uwazurike, can you be bold enough to tell the public what happened to that, your finest commander, if not the first commander or second in command to you? His name is Arinze Ojoko. Uwazurike, he is the only son of his parents. Can you tell the world how that very gallant man ended up? For the record purpose, I know you know what happened to him. Before you will forge a story, let me tell the world, Uwazurike, after you collected money from Obasanjo, that very commander asked you, let us fight for Biafra restoration. You connive and you call order of your commander, Uwazurike, you buried that young man alive. You did not even just kill him before they would bury. You buried him alive. In Rienando, Uwazurike, that is an atrocity you committed. To bury someone alive in Igbo land, and you claim that somebody is unaliving somebody. Uwazurike, we don't want to bring your story out now. But like I said, when the time comes, we will bring the atrocities you committed in the name of Biafra. Mostly, I personally was in Onitsha when Masop started the atrocities that prompted P2B to slaughter Igbo youth and dump their bodies in the Izu River under the command of Obasanjo. Uwazurike, the Masop members that were arrested alongside with you, where are they today? How many of them have you released from where they are? I don't want to say much. I will drop it here, but be very careful, because when we open your chapter, you will not remain the same. Almost here, Biafra.